ọkọbịa akụkọ kali hey nkọbịa ebe a nkọbịa ebe a unu aya watch the video because ọ ya enwe ike iru 30 minutes or 100 minutes nsi akụkọ kali ọ na-akụ ya si onwe ife na-arụ n'obodo a onwe ife na-arụ n'obodo a ọ bụrụ ijos je na-agbara ndị mmadụ game hey ntụkwa onwe m mbụ ọzọ nsi mmadụ pụtara obodo ịgbara mmadụ game ọla ịpụ eje na-agbara ndị mmadụ game na-enye ya ego eli ego ide iwere nọmba inyefa nọmba apụta eke ego ekewe nye gị bọsụ nọmba apụtara ịtakolu ọ bụla ife ị na-alụ ị nwere aka ọrụ n'obodo a gị mere na ya anabara hee nke ọzọ si ya ịfụrọyi ka ife gị nwa na-alụkwa ọ bụrụ ọgwụ ka ị na-ele iwere ọgwụ na-enyebusi mmụ mmadụ fa na-anwụ esi otu onye ebe nwanne gị nwaanyị ọ ya dị gị mma hei akụkọ karịa nke wutezi mbụ na emegidekwa ha so English emegidekwa ha so English ụmụ nwaanyị obodo dachapụzi ya na-amụzi amụ si nekwa ife dimkpa mmadụ na-aba na-akpali onwe fa dimkpa onye na-akpali mmadụ na-aba na-akpali onwe fa n'iru ebe a ọ dị m ka ọmụ ji ejekwu ha si biko mechi ledebenụ ndị Igbo ledebe na anyị na ala anala apụ unu ledebe na anyị na ala anala apụ unu ọsịa na ịchọ kịta na ya achọ ya achọ n'obodo a na ọkwa mme nkewa na-achọ ya achọ n'obodo a na ọ dị ka isi adịrọghị mma n'ime nwa na Naijiria wee nọ na this age mụrụ nwa na Naijiria sisi ibi obodo ịnagobe anyị sisi ibi obodo ịnagobe anyị nke a si onye na-anaba unu onye ebe ebubo unu nwa Naijiria nke nọnsens Naijiria ka m meje naba n'ebe anwụ ades ebe ihe itinye egwu ma ọkụ na-adịrọ ka m meje naba ụdịrị obodo ọ dị mma ịmụ nwa ndị na-egekwa akụkọ ụdịrị obodo Naijiria ọ dị mma ịmụ nwa ebe a ka ife gbasara m na Naijiria m meji wee naba Naijiria gị nwa na Naijiria ọ bụ na Naijiria dị mma kere ife n'obodo eme hei ntị chiri m taa ọ na-akị ya nke a na-akị ya nke ọzọ na-asụ English ọ na-akị ya si ya ka anyị kwube na Igbo ị na ha asụ English ị na ha asụ oyibo ị na-asụ oyibo maka gịnị ị na-asụ oyibo ka anụmanụ ndị oyi nwaanyị nọ na-akụ na ife ị na-ekwu ka anyị kwube na Igbo ọsị ya gị na onye na-ekwu ụlọ onye ara ka ị bụ since ị bịara obodo a na ọsịnọ na 1996 ị nabara bunu onwebere ife ị mere na ọ na-asa ka yalị na mụ anago m jeje mụọ nwa mụsịa nwa na-achịta azụ mụkwa n'obodo na nwa anọ eju adị onwe ka o si tụọ inu si na adị m n'ume ihe nwa tụọ inu ihe nwa otu inu si na nke ọbụla ebe m na-ịkpa m aka anọ m ya ezumezu na be anyị ezumezu na sauti izuru ezu na bona izu ezu na sauti kedu ife ịnọzi ebe eme nke sauti ọ bụrụ anaba anyị alụ mụra na be anyị nsị unu n'obodo a bụ ụmụ nwoke be anyị na-akụ asịrị karịrị ị na-akụtọsi onwe unu na-agba onwe unu n'anwụ si na dimkpa mmadụ dị otu a late 50 na-eji agba game ọ gbara ndị mmadụ na amakwa ife ịgba game ndị na-aja ka nkọwara unu ọkwa iweta ihe na ide maybe ide 2 3 ide 1 ide 2 isi na ọ ya abịa ijeje nye ya na ha gba anya ọbịa eke ego ibu adaisi eke dị ego ibu anye yi ọ sị na ife ọ na-alụ onye dị late 50 na-eje owelu nọmba ma ọ bọpụta echi ọsị 1834 owele ejeje lee olesifa ọ na-akọsịa ndị mmadụ je gbalụfa game ọ gbasịa ego adaisi ọ bụrụ na efu abanyezie ọpụ ọ na-achịkwa azụ ma rizọt bịa jekwa onye a na rizọt bịa onye ka ego ibu anyị ka onye dị late 50 na-eme n'obodo a hey ifere unu emegbukwanụ m ifere desi asụbaziri ya n'Igbo ụmụ nwaanyị obodo ụmụ anụmanụ nwaanyị obodo mụba m mgbe afa jizi wee mụwazie m desi ifere wee banye m arụ ifere unu na-eme m bikos na unu bụ nwanne m onye ọbụla mụ na ya na-abụ na-asụ ofu asụ bụ nwanne m so isi na abụ nwanne ya mama onye Igbo kewa ịbụ onye Igbo ikwu okwu ana m ana ife ị na-ekwu ịbụ nwanne m na-etebọzi na mmadụ unu ejekọtara ugo n'ụzọ fụ ebe nwaanyị na ibie na-akọ ọnụ nwaanyị Igbo na-akọ ọnụ uti nwaanyị Igbo unu afụnụ ka ụmụ nwoke ka ife na-emedu unu na-etebosi onwe unu na-ele ndị Igbo n'ezi gị mere ụnụ ahịa anabara unu achọrọ ịnazi onu ụbọchị ị na-eje asịrị nke ọ na-eje ede gem nke ọzọ si na ọ na-azụ ihe nwa biko kenenụ gị ndị na-emedu unu n'isi bụ na unu enwero common dice amamihe adịrị unu n'isi ịpụta okenye dịka unu pụta n'ezi na-akọ onwe unu ọnụ onye nnu na-akọ onye ogiri ọnụ gị na ya na-abụbụ ofu ezofu na ịmụ na be anyị ma ibi ebe a mụkwakwa nyanwa mụkwa ebe a nụnwa unu na-abụbụ ofu bikos ọ anaba ya dịka unu ji n'obodo a
anabaghị ka nji n'obodo anyị nwa ekwetego na ya nazi na naija etipịagokwa n'anya ya na nghọta nke ọ si n'ebe a bụ ife kasị mma. Ọ si na mmadụ mee nke nwa na o nwere onye nwe mmadụ merụ alụ chọwagodo ka eweta depozit bife ọ na-enye excuse na-enwere isi ebe ị nọkwa wee zugodo ya wee too ka ị na-echetasizi ihe na-eme na be anyị na kompezi ebe a asị ewetagodo depozit nya ka emere kozin ya mgbe alụ nwanụ wee nwụrụ ebe a na-achọ depozit nkewa na ebe a na-abụ ihe mere ya ozugbo akpa ambulans ọ bịa bụrụ gị ọ na-akọgheli for that na ọ ya mụrụ nwa die ọ togoro n'obodo a ọ togokwa ọ na-agụkwa ka nanyị so o kwetego na ya atọgo n'obodo a ka unu ka onye na-akị ọnụ kọdebi ọnụ o kwetego mega accept na ọ ya mụrụ na be anyị adị na ọ ya narụ na be anyị na be anyị enwere that's na ọchụ dị iji anya fụta be anyị na ọkụ adịrị ebe ọ bata hiti a na-eme ya nkewa jeneretọ na-asụcha ntị ebe niile na onwere nnọọ ife dị mma na Naijiria na ụka gị bat na onwere ihe o ji Naijiria eme. So inwe nwanne dị otu a kwadebe ka onye esi wee si gịnị wee si ya bye bye bido dị nkịta sibe ya bye bye na ọ bụrụ nke kwadobe na o jiri nkịta ịkpọ ya na fon isi ya bye bye because na ịma na ọ nago na onwe ezi ọ nago ọ si ihe na ife ọbụla melie ebe a si ọnwụ ebe a si nye ya ebe a onwe ya gbasa anya na Naija ịnụge. So ị bụkwa na nwanne gị tụsakwa ife onyonyo a ọ bụkwa na nwanne gị ka ibu unu bido kịta kwewelie amem